power trip. Okay, need power trip. Okay, need power trip. Tinye ego n'ụlọ aka bụ nọọ itinyezie mgbe ị abịa nwere ọbụla okwu ka m wee nọghere agba ọnụ nwa m ka m na ya na-abụ ka m wee na-eche ha ka ha nọ n'akụkọ. Look at this so that we can get to the customers see what's this oh well, I can see the new thing I have here. Okay, what is it? Adanne ya ome ka nne ya Keki me. How was your night? I hope you slept well. Aka na were ya isi na ọdị na anụ gị kedu tụpụgokwa ngwongwo ya n'ilo ka ị ga na-ene ya anya n'iru. Mana amama akwa m ọkwa m mụrụ gị ka ihe na-atara ọnụ riri njelu gị ji ama m ihe mma bụ mmecha aka na-aba aghọrị ofu aka ịma mmadụ mgbe o ji tụtụkọ ngwongwo enye gị efe n'ụlọ anwa imesapụ arụ gị hapụ gị n'ihe ndị ọnụ ndị mmadụ ya ekwu ọnụ ya ekwuriri imegodo mma ọnụ ga-ekwu ime njọ ọnụ ya ekwu agwago m gị na nnukwu asịrị bụ 1 year obere asịrị bụ 6 months onye kọziri ọsị gị na ya anụgokwa hapụ ihe a ya akọ ọkwa US ka ị nọ chụtee ya aka ka ihe niile bụrụ nke gị o jezie ọzọ ka ọ mara mere na ọ mara eme ọsa aka nsị ka ọgọdọ anwa isi na ọdị na anụ afọ m na atazi na unu esi achọdị m unu a na-esiri gị ike mma kwudoro gị aka nọ ndụ ị chọrọ ka nwoke a bụrụ ụzọ nọgbuo gị agwago m gị kwapụrụ ya ngwongwo ya n'ilo ka onye ga-efe ka ibisapụ arụ gị na ụmụ gị ka unu megharịa arụ na ọ bụrụ slave ka ị bụ gị nwa nwee mgbago gị nwa nwee mgbada ọ nọta akụkọ eju ya ọnụ ka ihe na-atara ọnụ riri atazi n'ọnụ riri ya atụtụkọ ngwongwo enyegodo gị efe nwa ihe ọzọ mụ na gị ya akpa ka mụ na gị kpaa ka anyị kpaba maka na aghọtara m ije nwoke ahụ ihe a bụrụ ka esi anụ nwaanyị afọ m na ọnụ esiri gị ike mana ihe mụnwa na-agwa gị bụ ọ bụrụ na ihe mara ihe ya eme mụnwa bụ nne gị buru gị ọnwa ite naanị ma ihe mmemme enwe m plan B mụnwa ama nnọkwa anọgbu nwa m buru ọnwa ite naanị mmara afọ ntara ọ bụrụ na ọ na-anụ di ọnụgburu onwe ya nwoke nwanyị ya efe ana m anụ ihe na-ekwu hapụ ihe a bụ ogologo akụkọ hapụ ihe niile aghaghị ma ndị oyi gị ma ihe nwa osikwa ike ihe nwe ichiri n'ụlọ ka ha were m wee chịrọ m ịfụrụ ihe mere nwanne gị nwaanyị ka m si mee ọchụta edi ya aka kịta ọ nọcha na klọb dị iche iche na-ejegharị na-enweta onwe nwe nke na-eme mee ya metụ ya ọfụma mbọsị ha ya ete egwu ha ete ya ṅụọ mmanya rie taa anụ ụwa bụkwa ofu mbịa ọsọ gị na-eju anya oyi ọ bụrụ na ọma nkwe gị mee ka mgbagotebe obodo a ka m nwere aka m mee ka m tie ya ịchaka ọ bụrụ na unu esiri gị ike unu siri m nwa ike ọ bụrụ ọta ka m fụbara ihe ọ bụrụ ọta ka a fụbara awụsa na ụta mechie ọnụ gị rapụ akụkọ ihe anyị na-akọ bụ akụkọ mgbe ochie ana m agbagote ka m nwere aka m mee ya na o nwere ihe rijuru afọ ya nye ga-efe na ya abụrụ di after all di abụrụ do or die ya chọrọ nwaanyị ọzọ ka gị nwa chọrọkwa nwoke ọzọ ị na-anụ ihe m na-agwa gị na ebe m nọ ihe anụ nwaanyị achọrọ m ịgbasi ọnụ ike ma imego m mgbe n'olu maka afọ m na unu akara gị aka na ihe na-ata mụrụmụrụ ọ bụrụ na ọma nkwe gị mee mụnwa bụ nne gị mechara ya kụọ aka nwere ihe na-eme rapụ asịrị hapụ ihe ha yi bụ ha kwube ọnụ ga-ekwu nwaanyị na obe di ya eji agba asịrị nke na anọrọ a ga-eji gị gba hapụ ihe a bụ akụkọ ka ị na-akọ agwago m gị ihe mma agwa gị ọ bụrụ na ị nweghị plan B mụnwa bụ nne gị nwere ịchọkwa nwa ya eji aka mgbagote ọchọ mpịasa ọsọ ntịsa etu ọbụla o si chi ya anọ m ya ụdị ọbụla o si chi ya anọ m ya ọ bụrụ na ọ chụkwa ka m bie ya aka na-arụ m bie ya ezigbote aka na-arụ akụpịa my god tipịa ihe na-ekweri ya egwu ebe ọ chọrọ buru moto buru ụmụ ya jee legharị anya
bata mgbe sọrọ ya ebe sọrọ ya ọjọọ nke atọ na-ekwe gị ejekwa n'ebe a bata n'obi mee nke a na-akụrụ gị iwu ka na nkụrụ ụmụazị mee ya ka ọ were ụkpụrụ akpa watapu wee tụọ isi enye gị efe n'ụlọ ọ jụkwana na ọ ma ntụtụ ịgwa m ka m gbagote ka m tinye ya ịchaka nwoke nwee si bịa eje ebe ya nye gị efe n'ụlọ ogogo dị ego ole ka o goro ụlọ nwa mere elu mana mee nta mee imo ka ihe ọ pụtaziri gịnị wee mee Hello, madam. Good afternoon. Good afternoon, dear. How are you doing? Very well, thank you. Please, can I talk to you? Dalo Neo. Biko, ọkwa ịbụ onye Igbo? Ọ bụrụzie gịnị nwa afọ Igbo? Okay, Dalo. Biko, achọrọ m ka anyị kpaa obere nkata o. Want us to discuss a little bit? Sabata, Danny. Okay, thank you. Can I get a seat? Take a seat. Okay. Hello, madam. Dewo. Hello. Okay. All right. Actually, it's not that I'm eavesdropping on you, but I overheard what you said. I mean, I could not help but overhear what you said. Okay. Yeah, no, sorry. No, don't sweat. The thing is that I guess you were talking to your daughter. You mean you are in your office listening to my conversation? no. That's why I apologize for that. I could not help. You were talking loud. Your shall never end. You were talking loud. I overheard you trying to ask your daughter to leave the husband. No, man. I mean, this is... What's your business? Okay, I'm sorry, ma'am. But hold it. You're not doing your daughter any good. Teacher, teach me something. Okay, okay. No. Hold on, man. It's like you were telling her to leave her husband. No, you are not doing a good thing to your daughter's marriage. And you're not doing a good thing to the society. Please, will you shut up your dirty mouth? What's your business? No. So you are in your office and you are busy there listening to my conversation. No, man. I wasn't trying to What's your listen. problem? Big fool. Busy doing nothing. You know, never an emico when he in them on ya begon biali well, Uniyam canku never now. If you want me and a man woman where talk or say about Potaba on a local bottle. I mean, it's not that. Bachalanya. Can you hear my salary? Mansia Pota. You know, the blue no way to Yan. I believe your daughter is in America, isn't she? Yes, of course. Marriage or do or die. Ibia Guamuchi. Mbakuzir motu mesiba for melody man now. And you're the Pagema. On a boy infrano quabuni, Manu on a local ballot. You wear up office where they are equasser. We don't want Bachalanya. Oto can see what they were going to camp up at Alharo, the Amakatayana, and we are a more. But that's not the right thing to do. Because Roy Bogi Jebe. Nama Ndo Kakukwa. Okay, Uno Ndo Kakukwa. Nebiko Baga Had you went on a US, not what it babum, not what it will. Dear na fear coffee book. Now, way I muchitalomosa. Pinoleba, no leba. I took a minute, if a man of Nancy getting an katana, beba no. I know fear. If rock or I don't okay. If I knock, if I may be over some, or where, Nketaya Lachaga, Lacha one night. If we see a card, a queen sumoko. Jackie was a woman if we even could. In our woman and our child motor, where each other one, Mamma Riff, now to one the guitar, and we're Ruche. And the ceremony I say, come away, now I know the apota, Nando. Cholumo Cozo, Yacho piano, nebo be. Jello always rigi. Open each other can talk in all over in our. He did not change on I wanted to try to help you. We are not doing the right thing. I know if you are a chair on Ghana, keep in a quarter. But I don't know if it's the jail of all of it. You might be help us. What do you
pụọ n'afọ m n'anya dịrọ gị mma nna cheta azụ kwunu na-emere ihe ngwara unu ka ndọrie unu iburu ibu kọbọ buru n'ego ị na-anụ dịkwa nwaanyị ị nwere nwaanyị ka nyeke na-efe ebe na afọ mụ na nwoke ahụ. Hello, madam, you have not finished with your bank transaction. Gị ka ntị unu eme ọzọ biko onye na m efe Okay. ifuru unu fụwa ọ dị ka mme mechide akaụntụ mụ na unu nwere maka na asịrị abaghị ịfụrụ ogo onye nkụzi ọda akpụ jee ka ịkụziere ndị ezinụlọ gị kụziere nwunye gị kụziere ndị ikwu na ibe gị. Good morning. Biko adị m mma biko nwa m biko ewe n'iwe ama m na ịma nlotezi m o nwere mbọsị m bịara mụ na nwa m nọ na-akpa Okay. mama m bụ nwaanyị anya na nwa ya nọ US na-akpa nkata All right. m na-eme ka ọ pụta Maybe. mbọsị ya nọ na-aba wee na-ayọ m ka m wetu obi. Okay, go. Can you sit down? I'll be coming to meet with you. Yes, please take a seat. Okay. No. Welcome. Okay, madam. Good morning, Osakwa. Kelgima, how are you doing? Very well, thank you, sir. Okay, you want to see me? Yes, sir. Biko nwa m bụ nwaanyị abịala mbọsị ya na-aba m ụmụ nwaanyị bụ ọta ka agụ ma na-atachagoro ma anachitego m mana mbọsị ya mụ na gị na-abụ nọ na-akpa amarọ m na ekwentị m ji na-ekwu okwu na-agbanyere m ya na nwa m nwaanyị nọ na US mụrụ ihe niile mụ na gị na-akpa sisi ọ wee kwere ka m nabalụ mgbe ịma. Hello, Mom. Good afternoon. Mom, listen. I heard the horrible things you told to the bank manager yesterday. And I didn't think it was correct. It was actually quite terrible. No. I did hear. I heard it. I heard it very much. No, you didn't turn off your phone. You didn't end the call. I was there. And he was just there trying to advise you on a better way of advising me. Because some of the things that you were saying were definitely not motherly. And it was definitely a push to end my marriage, not save it. No. I don't want to hear it. I don't want to hear it. In fact, as of right now, I think the best thing is that you just cancel your trip to come here. Because I believe you're traveling here just to scatter my marriage, and that's it. Yes. The manager did the right thing. His advice actually helped me. It actually helped save my marriage. I love my husband, and this is something that I still want to continue doing. And I think as my mother, you should be trying to advise me how to maintain my marriage and not to destroy it. No. Not until you go and you actually talk to the bank manager. And I want to hear him confirm to me, not to you alone, but to me, that you've actually apologized. Until then, we have nothing further to discuss. Okay, now. Bye. And the man of one happy and computer, another me of him. We have one more for culture, and that's all Moka. I said, actually, enough for them. He had not yet big up. He bag you need now, following that over Zambia. My accountants and me, Mitchie, and Mamma, big bag. And then one wine, and Panay means it's not going to really big up. And they query go. I'm going to go in Cambo was I you was local and I'm not you wait, Mana Adam Willie and Cosilipunum or Cachusialo. I overheard you when I was from my office. You were talking another people from the bank heard you. So that was why I came in to talk to you. But unfortunately you didn't take it well. Up and Cosio, Mana, so why you want to answer? Because one you get your marker. You put your gum and you pour a gum. Macanoda, the Panama. As an honor, another, the other will cook. Give book on wine. And they man who work at the carbon chamber. No, you never more of the heck of
maka ọ na-abụ ije were anya fụ ụmụ nwaanyị na-enwere ụdịfụ ihe ha na ihe na-agabiga ị mara na onwe ihe dịka na nwaanyị nọ na be di nwee ugwu. Oh, in fact, I'm not talking about while ago, but that's what I was trying to point out to you. But I mean, you're okay. Ndị ọkaba nwaanyị mụ na ha na-emekọcha ihe ndị ndufu ndị dum tufu dum chọ ọkwanụ ndị nzigbu not doing tufu dum chọ ndị dum tufu dum chọ bụ ndị chọrọ ịrapụta m ndị ọkaba nwaanyị ọha kụziere m na mụ ji ekpọpụta ya mana abịaghị m tụlecha obi m amawagokwu m ikpe maka na mụ nwa na obe di m nọsi ike amazi m ka m mesi jeziesiri nwa m nwaanyị ya chụfuo die kpogotere US merie ihe ọ bụ ka asọsị ya na ụmụ ya nọrọzi ya n'ụlọ. Biko gị na nwa m nwaanyị nọ na US ga-akpa ka egwu ya na mama ya ekwegoro n'ihe ahụ niile o mere. O nwezikwa ebe mmeje na ebe nwa mmeje je gwọtara ya ọgwụ na ebe nwa mmeje je kechi mee ihe mma bụ mme nwoke akwalụ ngwongwo ebo nwezi nke nna kwado ime na ihe m chọrọ na ka bịakwa ị na-ekwubu okwu ọgwụ ma ị bụ onye CWO. Biko rapụgodi ihe edere na moto. Ọ dị mma Chukwu nyere aka anyị bịara mbezi. Thank God you came here for a reconciliation. I'm very happy you're here. Definitely you say you want me to talk to your daughter. Is that what you want me to do? Yes, sir. Okay. Yeah, that's lights off. I'm sorry. They're going to put the generator now. Okay, now what do you want to do? I want you to talk to your daughter? Yes, sir. Because, call him. Can you not open a phone? Well, let's talk. Okay. Daniel. Keke email. Ụtụtụ ọma nwa m. Ụnalarụkwa. Keka dị gị ime. Ọkwa mụ bụ ọnụ kwuru njọ na-ekwuzi mma. Hapụ kene na ọkwa na ihe mere ede ji be nwe. Ọkwa na eziokwu bụ na ọ bụrụ ihe akwa ịnụ na-ada na ntị ka ọ na-atọ n'ọnụ. Asị ekwuchago m ma na-ekwu ọzọ m. Anọzikwa m na bank kịta. Mụ na bank manager nọzi. Asị m ka o were ọnụ ya gwa gị. Ekwesị ọ bụrụ na m ejere ebe a na o nwere ihe anyị ekwu ya enwe isi ngwa anọzi m ebe ahụ anyị egokwu m ya ọ nabatara ayịyọ nyọrọ ya ọ ya gịnị anyị akpa kịta ka ịfụ na ma abịago n'eziokwu na nke bụ eziokwu ka m gwa gị nke bụ eziokwu ekwuchago m ekwu ọzọ m maka na m amagoro na dibụ ugwu nwaanyị hapụcha ndị a na-asị gị chụpụ ya ka ị kpakala na ịkpara ihe niile kpara ụlọ onwekwu isi dibụ ugwu nwaanyị nwoke nọ ka ọgbụ na-eche ndo ijekwuru nwaanyị na-enwero di ịmara na dibụ ugwu ifu na nwoke na-agwa nwaanyị okwu ene ha bụ ma ọ na-anya n'akụkụ ya ma ọ nwere di ọnwa. Please, madam, can I talk to her so that I can go back to work? Yes, you can, sir. Okay, thank you. Thank you. Hello? What's her name? Adania. Oh, Adania. Okay, Adania. Hello? Yes, this is the bank manager. Yes, I was the person that was with your mom the other day. She was talking about it now. Yes, yeah. Okay, no. I'm very happy that, you have reconciled and the position you took. Okay, no. Yes. Okay, how's your husband? Yeah, okay, well, that's the least I can do, because I've heard your mom and what she was saying, I didn't quite like it. I was a Romo, mana, I don't go see who my pana. I took a big risk. I'm so bad. No, hey, what one can give for I may say, if I go say, I wrote the enough, she's good. Okay. Yes, okay, the thing is that we have to put them communication, okay? Tell your husband to call me. All right, I will text you my number to you. I'll text my number to you. Okay, and they will get my mama back to Pusia. Down and they will. Okay, bye-bye. That's hold on for your mom.
nwa na-ebe ebe ọmụmụ awụ arụ I can believe you. adanna ya okwu okwu ebego gbaghara nne gị o gbaghara enego m anya n'eziokwu ebe m na-agbaga na ụzọ adịrị ya aghọtago m ihe niile anyị na-ekwu kịta odogo m anya daalụ o ngwa kenelu m dị gị na-ebikwa n'ọfụma ndị nne ibe m biko ọ nwere ayọ m na-eme ka ihe unu n'anya unu afụ otu ihe si wee gbata kwụrụ kịta na ekwensu tinyere aka rinne n'ezinụlọ na ebe ekwensu ji ekwedo aka kịta bụ na marriage biko nụ nyerenụ ndị nwa unu aka unu esozina na ntisa soro na ndị na-achịkọ achịkọ unu afụgonu ka m si nwa m ka ọ kpapụ die na US ka sọsị ha nọrọ ya na ụmụ ya mana mụ bụ ọnụ kwuru njọ mechara na okwu ọnụ mma ekene dịrị Chineke na nzube ekwensu agarozi n'iru otu ekwensu si kwado ka esi kpasa ezinụlọ nwa m mgbe na-ayọ unu ka unu nyere ụmụ unu aka ka ha mara na dịbụ ugwu na dịbụ ọgbụ na-eche ndụ onye na-enwere ọdịnihe mere ya sọsọ ụtọ bụ ihe a tọrọ asọta ihe biko ka unu jisi ike na-agbaziri nwa unu ọgwụkwanụ ka ọ ha n'ụlọ